Onitsha Molon, Ayana Chatawakwa, so in our latest edition on our interactive session, ebe na-ekwu zazaza ịghọtanarị etilie ya ebe na-eti okwu ịchaka nwata ka na-awụ arụ n'afọ ife ugo jibola eze nnọ bụ na ada afụ wepụrụ n'ebe unu n'anya mụ na nnukwu mmadụ nọ onye ọ ga-agba ọkpụrụ na steji ma na mmadụ his voice is always huge and echoing in a very massive background. Ụmụnne m ọ ga-amasị m ka o tinyela anyị ọnụ n'okwu mana tupu ọ ga-elue ọ ga-akọwara anyị onye ọbụ ya mara onye anyị na ya nọ. Odogwu ụmụnne m na-ekiri ịgbọ n'ime igwe akwụkwọ ịma na ada abụ Igbo kwada mana tata anụnwa anyị na anyị nọ ọ bụ iji ewele etu isi amụ ka kwugo maka na arụ dị mma ụmụnne nne gị ya ga-achọta onye na n'onye bụ Nwado Afọmefu na Andrew Albert and eji MC Mgbo onye n'Igbo land. For many people na Maserom, okay, and though I was born and brought up in Onitsha, okay, now I'm Onitsha, and all that, so man, I don't know Onitsha. Getting of local government of them, so man, I'm on Onitsha. Wow! Finish one of course. Then one on the don't get a dream on my own station. Never anya. Okay, so ha! Imano go for half an hour right in it to which I know ya can on because everyone angle on it. And they get look the same face with them. So really that you are not from Onitsha. Ha! Ne ya bro, janna ya bro. Janna bro, janna bro. Chama no le wuta kon. Oni ke boti ki ko moye man. Ata go e mana kan dibe. Ya. Ama melesia. Azala. E mo do panete, panete tro na penye de man, no man. So buado. All is well. We have seen that you are an ambassador of so many companies. Can you tell us more on the ambassador side? Companies in my background I am working with, even though I'm the official. But at the only official one, they really can say. They need the MBK solar. They are one of the best. Gbowaa one of the when it comes to solar cells and the installation. And they probably the only solar company many years warranty. Wow! Don't show me on the organization. Seriously? Not one company. Check out their payment plans, they were instrumental. Yeah, I'm three payment options. Okay. Alternative. One is that instant payment. Then second one is instrumental. Yeah. But no place an instrumental now though. Okay, not at all. Let's assume we pick solar installation pack of 1 million. Okay. You're gonna have yeah. My no install again. Okay. You're gonna have to push 1 million. Man, everybody they don't want that just change. I am just no one on Nigeria. Okay. No. But the third one will be okay. People on a rush now. Okay, I partner with our bank. Okay. Sterling Bank. So ABR line maybe for me Ghana water. Okay. And then if it's a phone with them, what do you pay with that? They send the allow the proposal. Then I will get installed so. Okay, they can use this solar. Now let's open. Now but oppose their contract again and the bank. Yeah. So that is the three options. This is a very massive initiative. So on your default, of course, you know, and then when it's no melia, come and repair. I want three apps in our company. Okay. One best arable. Open and when we come and check it, then we repair it or prepare the repair. Okay. If it is something before to normal repair, replace. Then open one they make this then when they are even we install solar page and say
No, yeah, you so we can report you. Wow, so that's very how they work for. So, and what they are the point, then I am not you can see in all these three things, they put an go on advantage. Because what this way, wow, this is cool. This is good. This is good. Now, I will have to for much of our time. And it began on it. So not for on the chassis world. How do you regard on it? Can you please understand your thinking of that? No, they could believe that they rock. They have a criminal mindset. How administrative on they feel? Who are they? Are you happy? Are you satisfied? And get on later. It was now, and I get on the US because it was in another US. And build the relationship with them. nke bụ eziokwu bụ na ịma na abịa na famili enwere ndị nne na-amụkọ na mkpada akpakọ ọ dị then ebe relationship nwere ndị ọnịcha bụ ndị maka na ndụ ọnịcha kpakwa na ọnịcha ndị asịba dị na ọnịcha amakasị adamlanye asịba dị na ọnịcha adọkasị adamlanye because na side m anyị amasịrọ anyị ajọkara nsọ because among two of them only one mana na ife na-ayọ ọgụ ka the back end yale ekali the big one a si ugbu aka lụta nwa Ozu ọrụ ọnịcha adịpe seriously? yes ọnịcha adịpe then enwekwa ndị nọ n'ọbụkwa ndị ọnịcha na-ahọrọ na ọnịcha adịpe na-asịbọ Ndị a bụ ndị ọnịcha ka ndị ọnịcha kwa okay because n'obodo ọbụla enwere ndị isi dị mma na ndị isi na-adọrọ mma. Ịchọ nwa ị ga-asị na aka abụba anyị nwere ife ga-eme na ịchọ nwa ya ụla ịchọ isi ebe abụọ ị na-ele ọnya anyị na-asị ọnya nwanne ya n'ụkwụ obodo ọzọ wọtọp na nwanne ya kpọọ ya na kpọ isi ya na onye dị otu a na-eme mana enwe onye ọnịcha ị ga-akwụ ịfụ onye na-abada mba ọkọchọ nwa asị ahụ nwanne m wetụ nwayọ nwa ife ọnya na-erapụ n'ọnya atọ nọ so ebe mmụọ na-ada ịga enwe ọnịcha dị ọ bụ na ọnịcha adịghị ego mmadụ nọ mesịa bịakwa n'ọrụ n'ọnịcha n'ọnwa mgba biznes Seriously? aka m ebido so mana amụrụbesi ebe 100% exactly. mana the good aspect Wow, this is good. This is good. So in all you are saying, Onitsha is so accommodative and in terms of administrative, character-wise, and what have you have given us a hint to show that no when they them not when they not ndị afọ na-adọrọ maka ife ọ dị ike obodo ekwesịghị imefa maka onwe ebe a na-akpọ ọrụ ya maka onwe na-eme ebe na-adabara ọbụma ekwesịrị let's check the person psychological reasoning makwa na nke bụ eziokwu bụ ịma na ụmụ ugwu ọ ga-adị iti ebe ọnụ asị onye anụ na-agwazi anyị ka anyị ga-esi wee gwa nwanne anyị nwoke ka ọ nọ mana ndị a na-adọrọ mma adịghị ekwuda na gbanwere mental problem. It's all about understanding. Okay. Now, if into na my village, I'm one of my village, into na my village. If I don't go out, maybe spend 6 months outside my village or 1 year, then another town, another battle. Automatically, I'm so limited to some certain mentality. Okay. When you check Onitsha, ndị pụrụ apụ, ndị lụrụ n'oyibo, ndị na-apụ. Ịfụ that na enwere ife ọfụrụ n'Onitsha fili na ife abụ ka esi eme ya ndị na-aga ife abụ anyị. Mana enwere ike jee ebe ọzọ. Ịfụ na ọ bụrụ ọsụkwa nke esi eme ife ahụ esi iwu n'otu akọ ya. Enwere ndị na-enwe oke ka arapịa meke na ọna. O nwere gosi so. Ife ndị akụkụrụ mmadụ isi n'ọnụ. Ma nwa ife ndị a ji akpọrọ. It will touch your mindset. Exactly. So ịbata enwe ife ndị ọzọ ga na-ekwu. Isi na nwanne m welugodo m nwayọ ka isi ọkwa ya. Ebe abụrụkwa na ebe abụrụ ife iwu ọda ya. Exactly. Are you getting the logic? Yeah. Na mana majority tolunu na-apụrụ and all that. Fan affair is that Onitsha bụ Onitsha. Yes, you can take Onitsha away from there. Even now when you outside the boy Onitsha. And then we're gonna point where that accommodative spirit. Exactly. So even my people there, on our family today,
I'm a go to one na ko isi awon mo because so many things on that. If that never again I want to na never make people go then we tell mother na no na go dey carry set e wole and no go one day exactly so you put here with that e kun ya na enwe onye abiaze na papi asi na onye ado onye ane wow only child alone man carry make do wow, this is so great. This is so good. So, in all, how long have you been on the time? Total of years. You need to I think I'm for something. So you've been on almost 40 something years. So, if you need to say more how long? This is so wonderful. So, when ọ bụrụ na ndị nzọ na mbọ ya ọnịcha ndị ga-azụ ya ọkọs bikọz m ga-akpọli ya afa ndị be nwa adụ n'ụmụde ya ga-akpọli ofu ụmụ aka some of them mụ na ba kpagburu mụ na ba ama ebi m ọnịcha n'ọnọdụ ka ma esi this is great. So in all kedu ebe ọ dị ka ọnịcha na-adị ya na Canada enwetie etu ọkwụsị isi wee fụ na onwe ndị ọ dị ka omefa ya na etufasi emeso ndị mmadụ ada kedu ife ọnịcha na-eme fanada enwetasi ọfụma in terms of development, in terms of infrastructure, in terms of replacement culture and what Igbo maka onye nọ for 5 years n'ọnịcha gosi na obi dị gaa and who have experienced a lot of things. On ife na-emebu mbọ ọ dị ka na ọjọọzi in existence. Oke dịkwa eziokwu bụ Mmasị nọọsụ let me be general. Okay. Some values now dies. Because when I remember mgbe ahụ anyị na-eji ekiri mmọnwụ osike ike efu nwaanyị epụta mebi na ị gara ụmụ asị ma ọ dị egbolie ego ije ekiri mmọnwụ ụmụ nwaanyị jeke ịnọdụ ka na-anọ far away ma ọ jee mee ibe na-abụ na Ghana ma ọ si ya mana kịta na otu the courage eji apụta ụmụ onwe ike na-abịa fụ nwaanyị obi Igbo ọsị ya bịa na Italian na ngwa ịmata something like that ị na-ajụ kedu ife na-eme because o nwere ike mgbe ọ na-aba bụ because of ọya nwoke ma ọ nwanne nwoke okay and when such thing happens ị na-enekwa anyị pụkwa ụmụ nwoke anwa ga-apụtakwa na fight kwa onye nwa na-enwe some value. Yes, exactly. Another thing is na enwere ike ọ ga-abụ a na-eme echetara m mgbe exchanges because ncheta mgbe a ọ na-abụ aja narị ichi ọzọ anyị na-achọ idezi ọzọ egwu ọzọ because enwere so enwere some memories exactly o dobere anyị ọ na-abịa ịnọlụ ịmago so ihe nna anya bụ in terms of the movement of Japan honestly the what we really don't talk about. We need to talk about our environment when we go there, neatness and every other thing. Non-nature particular. We need to think about it. Okay. Sometimes if I'm more about the same things. If I'm more saying we never learn. It will see them at family. Because even our hygiene is a caution. Yeah. Your time. Combine on our school, I go to see a blow of million dollar. But that's watch your hands. So, one to see only 4 caution in mind. Somebody got one of the so mobility for you before one they look this guy the other day. And then just up one because when can you not carry the opposite concepts? Okay. Taking young not part of the family. Taking young one was in the middle about around 9 years. What they see about cross blue does mean. So you have all sex. And I saw one to be the woman no me. Yana so you must go back. At the end of it, you find a woman only one. I was like making messages. Now then, are you getting the logic? Now we need to carry that message. Oh, no, you go there. Oh, Jack, your exactly. Now, when all of the Jamaica, you go,
onwe ka o si mee n'anya onye anyị mmadụ ịgwati anya ofu ya na-enwero sense na ị na-abịa agwa ife ọ ga-eme. So we need to take that thing go. Imagine onye bịara abịa ka o dozie ibe ị ga-eset the standard. Onye a bịa follow anyị ga-esi ọ bụrụ na ndị akịta na-akwụ na ị na-aṅụ kaikai nsogbu na-aṅụ kaikai mana ọ bụrụ na ị na-aṅụ kaikai nọ mmiri ndị ịṅụ kaikai si mkpa na aṅụ kaikai ọ bụ na ndị kaikai ga-ede mmeri izi mee enyi gwa ndị akwụkwọsị ọzọ na-abịa si na ede ahụ laịk ọ kaikai ntinye na anyị kpasịa nkata mpụwa n'ido mana mgbe ị na-egwasị ọnya ị na-egosi ọnya nwa na enwero anyị ga-esi ị ga na-aba ahụ ị nọrụ ịbụ nwoke omechi nwaanyị ịma mbịa kọshọn nwaanyị asị nwanne gị a na ọ da kedu ihe na-akụzi n'ọnya. These are the things I need to stop. And when you tell someone, no, stop this, you do that in example. And check out Maga, maybe Maga, what they like, only child develop, but still, we better that. So you think that never have those tiny details. Exactly. I know only and sustenance. Yes, I need it. They sustain the other. We also know about the thing. Wow, this is so great. Let's turn down to your performance and what your duty stands for. Now, Bido, give me Olu MC. Okay, Olu MC. I'm going to call when you say that I'm MC. I'm going to call you say a profession. What does MC stand? Okay. Okay, it is like before because things now go. It's like before. If a person mother that your parents say that opposite a 9 or 8, you see your parents that you want to be a footballer, you want to do them. How to be equal at that? You say that you want to be a musician. Exactly. But you saying now. But after that, they're gonna say, "Oh my God, are you getting it?" Exactly. So yeah, if any change, don't make change. Yes. All MC they organize. Okay, people all are good. They never content, or maybe comedy skills and all that. Yeah, doesn't make you honest. Yeah. Seriously, but some people are mistaking their identity because people for them they funny. Okay, does not make you honest. They say they are organized. Okay, all MC they make events. The successful okay. Are you getting me? Yeah. MC work may take you, depending. Let's use a wedding for instance. Wedding will take you to stand up for complete, not only for about 1 to 2 hours. Seriously? Yeah. After an hour one day, even about arrival of the guests and everything. Before the message, then 1 hour, 2 hours. So automatically you are speaking. In a enwere new ike na Monday ije aba dekwa ndị gbo a depending on boy man and said and all this. You are making sure everything move. So some people manage the content they are very versatile. People are more than na fa ga eme ndị mmadụ amụọ say they are it. You want to do instead of comedian MC that that's why I know when we bet dog some guests may know the happy. Event you had okay. The decoration had okay. Man, the MC because now I'm alone on stage as a comedian. You can throw any joke. How much joke so they in a wedding? The man was getting a party. The man was getting a burial and all that. So and the again now even about MC work. Sometimes jokes is not the main thing. Joke is not the main thing. Exactly. It's like your brother, let me call his name, MC Red. Red, okay? Red. Okay. Yeah, people are not see I'm not people. And then you are me a man. Oh my family. Thank you. If you want your own look at you in this food. Oh, you are glad to joke on your woman. If you are cooking, you are guests will be happy. Exactly. That's the only doctor say thank you. I like how you control your because if all we are exactly so man now on your own nature you know everywhere even some people go on the passage they na hype what one another hype now
Bullet comedian. Are you getting Bullet it? yeah. So, Fourth thing you must learn it by fire by force. You must learn it. And then when the okay about the event again, maybe in a high, exactly. So what I go? So MC all God Exactly. Mana ani otu anọpụta mmambia advice type to focus on MC. Enwere ife na Okay. So mmambia si ende mọba so MC say passion work who is in Nigeria all the years ago there about can convert oh seriously yeah I when no say name but when no man serve and all when you go for man you handle my exactly. But when no say Mary say we man and man need to pray Makita ima mung say pray makendo kama osa ona ma pray me nji me wadi na me go home even here when you collect all these things from me no can my service mana kana cho kana baby ile free of charge I even na remember nko bole na ngi wati no ati o chuku kana oh yes we come down so MC is a work and a framework for that matter if you na road yeah bro olo onye na very intelligent more smart there exactly na anya ibata go the money go there exactly if you na do to position there go and there never go tinye no DJ malo then na rapport then na lead operation every na say the perfect na ever na consider you can advise them because some go the event only of na get exactly it may be event of course so we did it oh we got drop about only of the thing na no about MC people so you need to be mindful so all of wow but then before you are going to it must have pattern for that correct exactly wow hey big one ife mo na ele nwanne mana etu afa ebo mgbọ na-atụ ndị ilo na-arụkọ n'ọrụ MC fụ onye ilo na event ebe iji microphone mmadụ ibe na-esere gị na ọ dị mma nji ibe na-esere gị ya wee na-atụ yo the name before even na just because MC dey fancy okay fancy okay so then after otutu eji mmanụ m mgbe a igbo nọ it was either 2015 or 16 that's about one bottle okay it was among the names but all like an ala inspiration all like an ala the thing na say mo mgbe ọbụla na-akpọ igbo n'obodo ọ na-ịma ọnụ na-ebute igbo okay igwe ọnọdụ adịghị egbe mma so onye gbara n'olite ihe kwesịrị na-aza bụ chi m bụ mgbotu n'olu ile so nwanye n'ụlọ ihe mbịa nke ọ na ya nke a na asị m nọrọ chi m bụ mgbotu n'olu ile na-atọ ụdọ tọn bụ ala ụlọ ọnụ tegide aka chi m bụ mgbotu n'olu ile gabazịa MC mgbotu n'olu ile so when you call me mgbọ ma MC mgbotu n'olu ile ọ bụrụ m ka ị na-akpọ you are invoking my God na Chimu Bombo to Lonilo. So I don't know now. That's what the name stands for. Bombo to Lonilo Chimu. So you know come Bombo to Lonilo. From there. One of them are watching the one Bombo to Lonilo. Okay. So and the another thing, people know what of the name of Lonilo party event. Yes. One of them take correct. I will have for so many of us names. Okay. Exactly. One of them song for their event na bro MC okay people can be MC na say na nya what thing na say na okay only MC have you oh na ga bia na ejide man ana abo onye bele you know na cha you can tell the person okay ọ bụrụ onye ma nwere ike ikwu ya ka ndị na-emekwa asị onye ma nna ya achọkwala mmepe kwa kaadị oke onye na-ama maybe so ndị ga ịga to the extent ọga anyị nyekwa m ịgara ọmọpụ tanya joke mana ina pressure of blackmail emotionally yeah another thing is that as an MC you are not the host. You don't take the shine from the host. Exactly. That is you. But even then, India, event, don't you not take home in a good thing one more again. India, you talk one of them, no. The shine should go to you, be the host. Of course. I should be behind.
Exactly. And if I'm not the MC now we take the shine of the host. Okay. And one was like, and go and just report here 10,000. Report on your host 2,000 or 3,000. Report here MC. Like when they tell you, are you getting the only exactly. Organize my event. Because they talk so even that people you don't take the shine. Okay. On the host. And they employ. Nobody in any of them know your friend and need to support. Yeah. If they know all of it. And they want to focus on this is so I don't know when you know anything not cheap. Hey, I cannot na bobo. If I didn't tell you, Chaka. If you go and see a bunya body can hear them one maka na onye anyị na ya nọ ọnụ kalị aka n'okwu na ọ na-ekwunye okwu n'ụzọ kwesịrị ekwesị. Apịa still remain MC Mgbo n'otulo n'ilo. Ebe ọbụla ị na-eme chọpụ ya, he is the best. I'm a living witness maka na ejigo m occasional one ma one. Ị na-eme ibe spend si ego na ọhụrụ ego ị nata at the end. Ị ma na ịkpọrọ radiali mana ọ bụ na ị na-eme ibe chọọ onye ga-enye eme ndị mmadụ enye sọpọt chọba MC Mgbo onye ilo maka na ọ dị good in what he does. Ọ bịala ihe occasion ọ bụ na ọpati ka ị na-eme ịma mbịa n'ụkpọ ndị mmadụ babịa lie elisie ị na-edezi ego onye ọbụla asụrụ ike na nye nwa bụ MC o nwere A1 ọ dịka ọ dịla akwụkwọ nke a iche ma so far so good. Let's continue. So nwanne m tupu anyị round up ndị MC unu enwe union onwife unu enwe union and how much do you charge for events in Onitsha and outside Onitsha? Okay, anyị nwe union ịma na otu wee dị na enwe so many union. Are you getting it? Yes, enwe so many union mana nke m nwa na onwe m bịa wee only two. One with them one with them one of my friends. That boy, MC and the content creators. Only the go MC number boys and okay. So when I dem one on there, the TSPN Top Providers Service of Nigeria. Oh, Top Service Providers of Nigeria. I thought they registered. Yeah, I know what also means. Very soon with the government. And with endorse for Soludo. Who now what is it? Endorse. Yeah. Soludo for second term. For second term. What was the new So I know association. Hey. Then secondly, on exact price. Okay. And I'll go see. Okay. Not continue, but Yeah. The two open the open and that pricing in the video. People hizo mwaka advice maneno anataka hata mmoja advice maka ana muonde sekanye one guy advice mama enable when I say bros you need to find something to do so I call okay but I call me my passion for it so what I do media na ite na no and machine can be put in naka to use it exactly utilize that opportunity the boy na come brother thank you God bless you God bless you mbona kuzia nile secondly the next year mbona na bomo aka ba malo my wallet wako na call ya do aka wewe sija magana nyele advice ko utilize yanyo mbugo ndiani advice ubudelo mo mara shabe ndio kuna wako na kusema what are the exactly why had that exactly all the help all support the project why had that why no what was not possible at all and the take success you know even our channels and the people are selling again
Inconnecting, not the same people. Only watching connecting others. People who are not able to live on the internet, you may live if you're on the internet, that's not for the world. Which means they are not living. Because if you're on the internet, you cannot see never have the can do on it. Of the day can do on it. It may be information from monitor to the world. It may be information from the world to the monitor. And so on and that. So, thank you. Very soon, I'm going to have a radio station. Thank you so much. We are so happy to have you. Thank you so much. Okay, now I can apply to work more with you. Thank you. You know what you did? You are doing well. Thank you.